werige Chukwu okike ihe m ga-eme nwoke mụ na ya na-abọbi ama ndọsị mma. Ofu nwa agbọghọbịa sị m na na-ewerige Chukwu na ihe a ga-eme di ya ma ndọsị mma. Ngwesị ya nne kedu ihe ọ bụ? Ọ sị bụ na di ya na-akụ ya ihe ka ụmụaka. Ya mee ihe otu ọ bata o welu belt welu ihe n'ịmara na-akụ ya ihe ka ga-asị n'oru ka ya gbatara. Ngwesị ya nne ọ sị m enwesị ya na-akụba gị ihe ị na-anụ be nna gị je kọọlụ ndị be nna gị ma ọ bụ ị na-anụ be nna gị je nọlụnụ maka na relationship bakwara nke nkụ mmadụ ihe ọkwụnụ fụlụ m aka m na ụkwụ m adịrọkwa ya bikos o nwere onye ma ebe ndụdụ mmadụ. Ị mara ebe ị ga-akụ nwaanyị ahụ ife kịta anụnwa ọ daa mi ebilizini ọkwa ịghọtago. O wee sị m nne nsị a ọ sị m na ya na this man bido from scratch wee tala afụfụ wee luo kịta oloke ego batara o wee gbanwee wee bido ịkụ ya ife. Na ya amụtasịgo ụmụaka na ife this guy chọrọ bụ ka a hapụ lia afụfụ niile fa na-abọtalụ ka a nababe nne ya ka o jee kpọta nwaanyị ọzọ ka ọ bịa libe aka afụfụ niile ya taa. Na ya malụ this guy mgbe o nwere anything from one bedroom ha wee tagide afụfụ oloke ego bịara wee chọkọ ha pịa. Na ya ma hapụ this guy o maka ụmụ ya and na ya ma hapụ this guy maka ihe ha akwayagoro yọtago. Na ya hapụ ya ọ bụrụ nwaanyị ọzọ ga-enjoy ya. Ọkwa ifugo. Ka ndobegodo okwu a ebe a ka m wee banye n'ihe nji maka ya wee kọba akụkọ. Ihe nji maka ya wee kọba akụkọ bụ na mgbe ụfọdụ mmesie post tinye nkwure na nwaanyị na-akwụghalị ndị mmadụ asị nwoke kwụsịkwa ile ihe o si na ọ ga-egbukwa ya na ọ ga-egbukwe nwoke. Ka m jụọ gị ọ dịghị ka nwaanyị nkwụghalị ọ na-egbu nwoke ma ụfọdụ ụmụ nwoke ụfọdụ n'ime ụmụ ha abụrụ ụmụ ha o ha amaghị na-anụ nwaanyị afọ. Ụfọdụ ga-esi be di ha sef maka na di ha ezuru ezu je mụọ nwa n'ezi ogbugo di ha. Ụfọdụ ga-esikwali be di ha ọ bụla afọ ime from be nna ha bata be di ha mụọlụ di ha nwa na-ekoghelikwe na nwaanyị na-akwụghalị bụ nke ịfụlụ n'anya which means na ihe na-egbu nwoke ya bụrụ nkwụghalị. Ihe nji wee kwube ihe ahụ maka ndị na-akụ nwunye bụ ihe ị na-akụ nwaanyị ife like this woman kịta ọ chọrọ ịna maka afụfụ ọ tagoro and ọ chọrọ ịhapụ ụmụ ya mana this man na-achọ ka o welu nkụ ihe wee chụpụ ya. Idute nwa mmadụ osolu gị taba afụfụ ọtasị afụfụ ịkụbi ya ihe ka ọ na ka ị wee jekpọta nwaanyị ọzọ. Ọ bụrụgodu na ị nara akụ ya ihe ka ọ na ịkụbazi anya ihe maka na nwaanyị ka ọ bụ maka na nwunye gị ka ọ bụ ị na-akụ ya ihe maka na ịkalịlị ya ọkụ ya. Chee ka m jụọ gị nwaanyị afọ ị na-akụ ihe ịma na o nwere ihe ọ ga-eme n'uche gị na o nwere ihe ọ ga-eme ịma ihe o nwere ike ime ịma na nwoke bụ alụsị nwaanyị na-enye nri. Yes gị nwa bụ alụsị bụ dike ịkwụghalịsịa bata nwunye gị ma ajọ ihe kọbịa ịkụsị anya o sie nri butelu gị lie nnu ma ose ma ogili o tinyelu n'ime ofe afọ o sielu gị that's your favorite soup o sielu gị ịma ma nnu na ose ka eji sie ka o nwere ife ọzọ etile na o ji asọ otu o si asọ. Ịmara take care of your woman o. The worst thing ị ga-eme bụ iti nwunye gị ife. O nwere ife dịka itisie mmadụ ife n'alị ya akwa ịma ntisi nwaanyị ihe n'alị ya akwa asị na ụmụ nwoke na-anwe n'iha na be anyị. Yes maka na ada echeki ka amala ife gburu ha. Ada echeki na onye nwa apaghị anya. Ọ bụrụ na nwunye gị pụọ ilo kịta nweta nwaanyị nwoke ọzọ dị ya mma na-treat ya very fine na-eni ya anya n'iru ọdụ happy with that guy and ọ chọrọ ịhapụ gị maka afụfụ gị na ya na-abọta maka ụmụ ya. Kedu ihe ọ dụghị ka ọ ga-eme gị ma ọ bụrụ na ị na-akụkwa ife n'enu? Onwekwa ihe nkwulo onwekwa onye nsio kama na anara asị onye maala ihe pụọ n'amụ inu ka nna atụ. Kedu ihe ọ dụghị ka ọ ga-eme gị? Ọ bụrụ na ị na-eti nwunye gị ihe kwụsị ya. Mgbe gboo nwoke na-afụta ụmụ nwaanyị dịka gịnị dịka oru mgbe afọ nwaanyị mee ife inwe ike isi asekpụla ana kụọ onye ụtalị mie nke nwa and nwaanyị nwere ike isi na ya anabagobe nne ya adị akụ ụdị akụkọ afọ mgbe gboo.
so ụmụ nwoke wee were ụmụ nwaanyị wee na-eme ihe sọrọ ha until ụmụ nwaanyị wee jiri aka ha wee chọba freedom. Ịgbazi nke kasị njọ, nwoke ga na-akwụgharị mgbe afọ o jee bute ọya bụ etebunye nwunye. Ịgbalụ na ọya na-ebute n'ife mmekọ nwoke na nwaanyị na mgbe gboo na-enwere sayensị ga-editamin ife na-emenụ, mana ibulie bata bunye nwunye gị dị ụtọ na ọ na-afụ nsị ya ọma m jide ka o si wee jide gị. Gị bụ nwoke o ji nka nka na abụọ yaba gị dị ụtọ na-enwero sayensị kpakpakpakpakpa, nwoke anwụrụ nwaanyị anọlụ. Eje n'afa afa si na ife gburu nwoke anụnwa dụkwanụ na-arụ nwaanyị a, mana kedụzi ihe o ji wee gbuo nwoke hapụ nwaanyị a? Ha na-asị kedu ihe mere ha, wechimisi na nwaanyị a mara ihe mere nwoke a without knowing na nwoke butere ife melie bunye nwaanyị, mana dutele Chukwu si wee kee nwaanyị na ọ na-afụ nsị ya nke wee duli ya mfe o gbuzie nwoke. Dibịa bịazie n'anya ọ mara ihe ọ ga-akọ, ọ sị na nwaanyị gburu di ebukweli bukwese nwaanyị akwa ifugo. Den nwaanyị nke na-achọ freedom na-achịtụ ọ ga-esi wee hapụ die na-akụ ya ka ọ kụgbuo, maka na mgbe afọ nwoke nwere ike kpụpụta nwaanyị kụgidie ihe kụgbuo, ọbịa nwere ihe ga-emenụ maka na gịnị, onye nwunye ka ọ bụ onye ka ọ ga-abụ anụ nwaanyị mgbe gboo ọ na-akpọ die onye nwe m mean gịnị na ọ nwere ike iji eme ihe ọbụla sọrọ akwa ifugo. So na ihe nna-achọ ịkọwa bụ na mgbe afọ nwoke na-emegbu nwaanyị, o megbukete nwaanyị, ịsaide na nwoke afọ butela ọya bunye nwunye, ọ na nwunye chebelo jee mụọ ka esi egbu oke, ị na-etinyela oke ọgwụ na nri obele asị na afọ na-ekokwenu nwoke, na afọ na-eko nwoke anụnwa a na-ekwu asị na nwunye ya akwụghalịba. Ọ nwere ike ọ bụrụ nkwụghalị ka ọ na-akwụghalị, maka na ọ bụrụ na nkwụghalị ka ọ na-akwụghalị, ndị Igbo ama nsị dat na nwa ọbụla nwaanyị amụrụ be di ebu nwoke afọ nwunye, ọ bụrụ na ọ na-egbufe ọ kara igbusigo fancha niile. Ịghọtara ebe m na-eje? Ọ bụkwa alụdị na ọ na-abụ nwaanyị akwụghalịba ogbuo di. Kedu ihe kpata na ọ ga-abịa ịbata na be ndị ụfọdụ ọ bụrụ ha nwamụrụ ụmụ na abụọ, onye ezi amụọ Igbo, mana nwoke aghara ama hapụchazi ihe a na-ekwu DNA maka na DNA pụta ọkwa ya. Ihe nna-achọ ikwu wee bụrụ unu etizina nwunye unu ife. Nwoke emegbuzina nwunye gị, emegbuzina nwunye gị, maka na nwaanyị na-esi anya ka o si ahapụ afụfụ niile ọ taala gị, ụmụaka niile ọ mụọlụ gị, iwesi anya naba ka ije nụta nwaanyị ọzọ. Chukwu makwalụ gị ebele o, maka na nwoke bụ alụsị nwaanyị a na-enye nri, itisie nwaanyị ife mesie nya ji ife kwụghalịsịa bata osie nri bunye gị lie. Ee ọ gwụsịkwanụ ka ọra m n'ọnụ. Ndị be anyị daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ, ma nyekwazịalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ọnwa ife ị nwere ịtụnye